Ataku wana wene
ogerenyi njere na mụrụ m na ho aka bụ gaza ma helelo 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 ogerenyi ma o mai kome tira de fara baga na weno na ri wo go na weno ana pa na weno ogerenyi ma o akaka bala mi na go da joju mutu ko ya pe ni na pa kini sho na ha ba no go na ma mi mu go ogerenyi ma o mo ta kini ogerenyi be ma ne so igwe ma na ati go na weno ati do do ma ga da na weno magada o ogerenyi ma o si ya turu si ya turu si ya turu okobo okobo na weno si ya turu si ya turu oyi kome ogerenyi ma o ihe nwa na adọghị naanị gbọrọ ya jegbo obodo oyibo jegbo Lagos mana ọ bụ chụlatara ya debe ahara ọgwụ ka na-eji n'ọgwụ ozu anya leka na ọbịa nwaja ahara mgbọrọgwụ onye ga-eso nne mgbọrọgwụ nwa okwuo na ahara mgbọrọgwụ n'okwuwo n'oworu mgbọrọgwụ ọbịa nwaja ahara mgbọrọgwụ n'ọbịa nwaja ahara mgbọrọgwụ okwuo na ahara mgbọrọgwụ oke mana na ọmara nụkwudolo onye kedike mmụọ ọbịa nwaja ahara mgbọrọgwụ ịgba anaghị akọkọ na alụ ezokpo okwuo na ahara lulululu ekpọnọgwụ nọdụ so ma ọbịa nwaja ahara mgbọrọgwụ n'ọbịa nwaja ahara mgbọrọgwụ okwuo na ahara mgbọrọgwụ okwuwo na ọnụgoro ọnụcha bedira n'olibo ọbịa nwaja ahara mgbọrọgwụ umigoro ọnụcha beduru na n'olu m ọnwa okwuo na ahara mgbọrọgwụ nchenu nwaanyị amodo okwuwo ọbịa nwaja ahara mgbọrọgwụ ụka ka abụghị ọzọ na igbote ọnụ nwa okwuo na ahara mgbọrọgwụ ọbịa nwaja ahara mgbọrọgwụ agabadị na madanụ bụtili bọ ndị ọrọcha abụghị elamba ya okwuo na ahara mgbọrọgwụ n'ọbụ mega fọrọ azụ ọka iloko ọbịa nwaja ahara mgbọrọgwụ nwatakịrị ọkụ na-eme n'ihe okwuwo onu nwenye amụlu okwuo na ahara mgbọrọgwụ ọha ilejeri goro ya mara okwuwo onu
nwanyị amozu ọbịa nwaja hara mgbọrọgwụ nwatakịrị were wik jara ụlọ ele bụ n'elu ike ụrọ nụcha okwuo na hara mgbọrọgwụ ihe ọgwụ na-eme apere ka o ọbịa nwaja hara mgbọrọgwụ ọgwụ na-eje n'oge ozugbo eziokwu okwuo na hara mgbọrọgwụ anaghị azụ ọgwụ azọ n'ọgwụ na-echi na-echi okwu odo ọbịa nwaja hara mgbọrọgwụ ọbịa nwaja bụ nwatakịrị ọgwụ na-eje n'ozu nọọsụ m were egwu okwuo na hara m were egwu yọmanị ya ụmụ na-echi ya ndị ọgwụ na adọghị na-echi mana ya ji akpụ ike ya bụ ugwu ezugbo etere ya ligoro okwuo na hara mgbọrọgwụ ọ tụrụ ezugbo etere a na-ekele egwu ọbịa nwaja asị m yọmanị ọbịa nwaja hara mgbọrọgwụ ọbịa nwaja bụ ka mmere were ya sịchi ojú pàdé okwuo na hara mgbọrọgwụ ya bụ oke ọbịa memere ngwụrọ ngwụrọ were ọsọ gbaghala m eju eju ọbịa nwaja hara mgbọrọgwụ n'ọbịa nwaja ghara mgbọrọgwụ okwuo na hara mgbọrọgwụ ọsụ n'isi akpụrụ ọkọchitelu n'udu mmiri ma ọnọgwụ ndị machiri ya bere ọbịa nwaja hara mgbọrọgwụ ọsụ m yọmanị ya ndị ile na-eme ọgwụ mmadụ dịka okwuo na hara mgbọrọgwụ mmadụ dịka dọkịta abodomidoko ọbịa nwaja hara mgbọrọgwụ n'ala ikpamodo n'Elugu Ezike okwuo na hara mgbọrọgwụ okwu ọnụ sọ m yọmanị gị m kele eme gị n'ọdụ gị izi ọbịa nwaja hara mgbọrọgwụ ọbịa nwaja ghara mgbọrọgwụ okwuo na hara mgbọrọgwụ nwanne ga debọ n'eluigwe ọbịa nwaja hara mgbọrọgwụ ọkada abanaghị echuru masha o okwuo na hara mgbọrọgwụ okwuwonu nwaanyị amono ọbịa nwaja hara mgbọrọgwụ okwuwonu ụlọ cherucha kparucho okwuo na hara mgbọrọgwụ dọkịta okwuwonu ọbịa nwaja ọbịa nwaja hara mgbọrọgwụ nke izi na ligoro ọnụcha bede ana m ekele gị okwuo na hara mgbọrọgwụ ọ bụ ọzọ iberibe na-ekele gị asị gị jide ka iji ọbịa nwaja hara mgbọrọgwụ onye asịrị jide ka o ji na-eme mma okwuo na hara mgbọrọgwụ ọtụrụ kelemeni onye isi ezukọba mụsị ya anya na ekele ọbịa nwaja hara mgbọrọgwụ kelemeni onye isi igoro ọnụcha bede mụsị ya na ekele okwuo na hara mgbọrọgwụ na-atụrụ ndị ili ihe ọma na-adọghị na Elugu Ezike na ligoro ọnụcha bede ọbịa nwaja hara mgbọrọgwụ na-alụ na eze Chikoke ya akụchi ihe maji kwuru maji okwuo na hara mgbọrọgwụ na ihe anya ya na-egboro ya bụ ahara ọgwụ n'ọbịa nwaja hara hara oje na-ekwo n'ọgwụ ozu na eze na-arịọ ekwo n'ọgwụ okwuo na hara mgbọrọgwụ ma medoru m Elugu Ezike medoru m aligoro ndị kwetere ọbịa n'ọgwụ nwaja hara ndị mgbọrọgwụ sịrị n'ọgwụ je ka emenu ihe maọbụ mere n'ihe okwuo na hara mgbọrọgwụ nọ na narị onye ke onye nwatakịrị ọgaranya n'ọbịa nwaja hara mgbọrọgwụ ndị sịrị gị na mgbe ya bụkwa onu likọnụ ekwo n'ọgwụ n'usi ya okwuo na hara mgbọrọgwụ n'ọbịa nkachiri oyi ma ya vụrụ n'ọbịa nwaja hara mgbọrọgwụ ọ dị iberibe nwe buru teze ọchụ ugwu o ji epịa okwuo na hara mgbọrọgwụ ndị na-afụma n'ọtọ bụ obodo na-afụma mọkwa ma agaba dị n'ọbada n'ọbịa nwaja hara mgbọrọgwụ eze gwa gbara bịa onye oke ọkada bụ anaghị echu achụ ahụ okwuo na hara mgbọrọgwụ ọnụ gọlọda bụ brọsh amadị n'ọbada n'ụdele ma n'ọbịa nwaja hara mgbọrọgwụ n'ọnụ gọlọda bụrụ brọsh abaganya kwa ka o ji n'ịda ya dere ma okwuo na hara mgbọrọgwụ okwuo nu nwaanyị amolu aka na-ekwu ihe oje piri na bụ n'ọbịa nwaja hara mgbọrọgwụ ya bụ nwatakịrị ọgwụ medonu were ọgwụ ye mọ okwuo na hara mgbọrọgwụ agaba jiri ọgwụ ya gbafu m jiri ọgwụ were 2 weeks mụ lele n'ọbịa nwaja hara mgbọrọgwụ gịnị bụ anyị na-ekwudo maka okwu onugo ọ bụ ihe o mere emebe anyị akọdụ okwuo na hara mgbọrọgwụ jere m ife n'enya ndị ọ na-aza echi afa ya kara ga aka n'ọbịa nwaja hara mgbọrọgwụ ndị okwu onu nye n'aka ndị mere na-achụ afa ya ka okwuo na hara mgbọrọgwụ okwu onu ndị hara mgbọrọgwụ n'ọbịa nwaja hara mgbọrọgwụ okwu na hara mgbọrọgwụ okwuo na hara mgbọrọgwụ ọ sị na ọbụ ọgwụ nọ na-eche ha na-enwe iwu n'ọbịa nwaja hara mgbọrọgwụ ụtụrụ kpapụrụ echele elechi nwụrụ ọkụrụ ojikọ ya laa na-eche okwuo na hara mgbọrọgwụ anaghị azụ eze azọ na eze na-echi na-echi okwu onu n'ọbịa nwaja hara mgbọrọgwụ bịara ike abụ onye ome okwuo na hara mgbọrọgwụ taa ya anaghị ekpo ị na na-echi ụsọ na nna bụ onye ruru nje ko n'ọbịa nwaja hara mgbọrọgwụ ịnya m ọtụrụ kwechiri ede gba agabadị na ọgbada okwuo na hara mgbọrọgwụ ndị be anyị ndị Enugu Ezike ọkwa dọkịta Ụzọka n'imụfe ọgụ ji n'ọgwụ abala mezikọba na m agwa unu nọ n'ụzọ gba na n'ụzọ ya agaghị ya na-ada gị n'ala gbogbo ma ọ na-anọchikọ gị n'ụzọ mee ya nọcha ihe sị ma anọchita gị ụzọ eze ihe mgbakụla owori kaka na amalụ unu nọ n'ụzọ gba ya na-ada gị n'ala gbogbo nọ n'ụzọ gba ọ bụ nke egwuregwu nọ n'ụzọ gba ahụ ma ọ na-anọchikọ gị n'ụzọ anyị ji iwe nụchani oru ndị jọ mmadụ nọ n'ụzọ gba ya nọchiri anyị ụzọ Ananụzọ gbananyị
mekile ego eze akụrụ bụ n'ọka na mgba ọ bụ na ọka na mgba no akụrụ mụrụ ọka na mgba ozi a na-ewe na-edebe okwu anyị jere gbajiri chi Ije Jansen, onye ụkpari egwu anyị anya ga n'ụlọ ọtọ ga na-etinye eze akụrụ a mekile ego akụrụ mụrụ ọka na mgba oche ka na-agba anyị ga ego n'afọ oche ka na-agba eze akụrụ bụ n'ọka na mgba egbo ojoba ya mego ojoba ya akụrụ mụrụ ọka na mgba eze akụrụ n'ịbụ na ọka na mgba eze akụrụ bụ n'ọka na mgba akaghọ m oke chọọ ga-edo na iro bezogbo akụrụ mụrụ ọka na mgba nwa churike bịara kpụkpọ na agwụgwa gatọrọ n'ime ịchọ eze akụrụ bụ eze n'ọka na akụrụ mgba ọzọ iberibe na-echiri gị nkwu nwa mara bịa onye kedike akụrụ mụrụ ọka na mgba ee na ọmụ chief dọkịta ọzọ iberibe eze akụrụ bụ n'ọka na mgba na mekele chief dọkịta akụrụ yakuro mụrụ ọka na mgba adama eze akụrụ wan of akụrụ eze akụrụ bụ n'ọka na mgba na mekele gasị agaba onye ke anya leka mụrụ ọka na mgba ee ọsọmụ kelemene lọlọ eze akụrụ bụ n'ọka na mgba lọlọ kọfọt adama akụrụ mụrụ ọka na mgba ịmọgọ na ọba eji ana ngedo n'iro ụka n'igodo yere ana eze mekele akụrụ bụ n'ọka na mgba eze akụrụ n'ịbụ na ọka na mgba o akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ kelemene eju eji ebo ozu nke izi eze akụrụ bụ n'ọka na mgba ajọ eji ebo ozu ana mekele ego ọzọ iberibe na wọgụ akụrụ mụrụ ọka na mgba ee eze akụrụ ọsọmụ kelemene ozigbo ozigbo na eze na akụrụ bụ n'ọka na mgba ozigbo ozigbo na ndo eze akụrụ na-ekele ego ọsọgide ewo akụrụ mụrụ ọka na mgba oo nakọrọ amụma ọka na mgba nụ eze akụrụ bụ n'ọka na mgba ntọbọ na onye enweghị ngomere abakpa onye ta anya ọrụ akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ kelemene mmadụ ke dọkịta eze akụrụ bụ n'ọka na mgba chinedu ugwuegbe EU1 of Ibagwala akụrụ mụrụ ọka na mgba ogbe ogbule nke izi na Ibagwala anyị na-ekele ego eze akụrụ bụ n'ọka na mgba eze akụrụ ọsọmụ nyọmara ndị ile na-emechi ike ndị kara aka n'obodo akụrụ mụrụ ọka na mgba ụmụntakịrị ọgwụ na-erube n'isi eze akụrụ ọsọmụ nyọmanụ niile eze akụrụ bụ n'ọka na mgba nka na-aka ihe eze akụrụ mere mgbochi m jere egwu na ebe eze akụrụ akụrụ mụrụ ọka na mgba odogwu jiri ebule ya na mekasị m dewo dalụ akụrụ anụmanụ nụ eze akụrụ bụ n'ọka na mgba ee ya bụ odogwu urugboro ụlọ ya kwọsọ ha legere ekwe n'egwu akụrụ mụrụ ọka na mgba onye bụ anyị na-ekwudu eze akụrụ nke izi na akụrụ eze akụrụ bụ n'ọka na mgba agaba kwara ụzọ n'efu sonye keta onye gara ụzọ akụrụ mụrụ ọka na mgba akụrụ ọrụ na mụmụ ọka na mgba eze akụrụ bụ n'ọka na mgba eze akụrụ bụ na ọka na mgba o akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ kelemenie eze akụrụ bụ n'ọka na mgba mụ kelemenie achadu nke izi anụ akụrụ mụrụ ọka na mgba anụ one of Igaraland anụ mekulu m eze akụrụ bụ n'ọka na mgba eze akụrụ ọsọmụ yọmana ndị ile na-emechi ike na ligara akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ yọmana ya ata anụ mekele ego eze akụrụ bụ n'ọka na mgba nweza na wane demi okwu bere jiri gbajiri chu akụrụ mụrụ ọka na mgba o nakoro amụma ọka na mgba eze akụrụ bụ n'ọka na mgba nwa mara kpaba na-efele leta agaba onye ke o akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ kelemene mara dịka ọnụ nwa nwodo okoro the king eze of satan akụrụ bụ n'ọka na mgba okpudo one of aji n'enugwu ezike akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ kelemene chief igwe ndị igwe eze akụrụ bụ n'ọka na mgba oke osisi itodo nke izizi na ala aji n'enugwu ezike akụrụ mụrụ ọka na mgba nakoro amụma ọka na mgba eze akụrụ bụ n'ọka na mgba akọrọ ọsọmụ kelemene mmadụ dịka ikechukwu ọbaị akụrụ mụrụ ọka na mgba ogbe obule nke izi na ala nsụka sadu anya o eze akụrụ bụ n'ọka na mgba akoro amụma ọka na mgba akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ kelemene mmadụ dịka dọkịta ogbunweze nke izi eze akụrụ bụ n'ọka na mgba ekara azọ ndara na limu fọgbuji ogbunweze akọrọ na-ekele gị akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ kelemene mmadụ dịka dọkịta ụzọ kanigbo eze akụrụ bụ n'ọka na mgba atamiza ga na limu fọgbuji anamayo nuno akụrụ mụrụ ọka na mgba uyomania chief dọkịta eze tupak akụrụ bụ n'ọka na mgba tupak eze akọrọ ọsọmụ yomani ga-amachi akụrụ mụrụ ọka na mgba ọsọmụ yomani amara dịka odogwu otika nke izi eze akụrụ bụ n'ọka na mgba nwa ọka na ọbara ojege m ọgọ na leluwe akụrụ mụrụ ọka na mgba akọrọ amụma ọka na mgba eze akụrụ bụ n'ọka na mgba eze akọrọ n'ịbụ na ọka na mgba o akụrụ mụrụ ọka na mgba sọsọ eze akọrọ bụ otu onye suru ashwa na ligara eze akụrụ bụ n'ọka na mgba agaba chụrụ ashwa ashwa ga n'azụ mgbe ile ile akọrọ anyị na-ayọ n'oge akụrụ mụrụ ọka na mgba ọ bụ ụmụ ogbenye okpofuru obodo oyibo n'ubi were ya fụ n'enya nọ eze akụrụ bụ n'ọka na mgba ụmụntakịrị ogbe gara agba mapati fainda agbagbara njiri ụba ne ha akụrụ mụrụ ọka na mgba ọ ga-abụ ndị na ọ zọrọ eshe azọ ole ba ya ekwudo ya ara ibe eze eze akọrọ akụrụ bụ n'ọka na mgba anaghị akwụ ụgwọ
ụgwọ mọzọ ma ga-echi na ọbụ izagbo larị n'onwe gị akụrụ mụrụ ọka na mgba n'ụzọ gị gichiri egichi jere ebe eze akụrụ n'ụzọ gị ga-eche eze akụrụ okwu na ọka na mgba na-eche ọma atama nchara n'ime onwe gị iro na onwere ụgbọ ya kwụchi ma echila ma nchara akụrụ mụrụ ọka na mgba echilachiri ebe ndị ma mgbe ya bịa n'onwe ya eze akụrụ okwu na ọka na mgba o n'eze akụrụ ịbụ David Ajako Moriske. akụrụ mụrụ David Ajako Moriske. oke chan gedo n'ire David Ajako Moriske. eze akụrụ okwu David Ajako Moriske. ihe chi ilu gị n'ihe chi David ga Ajako gbachiri ebe eze akụrụ akụrụ mụrụ ọka na mgba ya bụ kamera ogbenye wa agbe nke isi na aligara eze akụrụ okwu na ọka na mgba eze akụrụ nọdọrọ ịda nke isi anụ mekile gị akụrụ mụrụ ọka na mgba akụrụ amụma ọka na mgba eze akụrụ okwu na ọka na mgba utobo na onye nwe ego mere papa onye ita uche ka na akụmagụ na akụrụ mụrụ ọka na mgba agaghị ine na ọmadala ije gbanyere chi bịara o eze akụrụ bịara ọka na mgba ihe chara kpara shaka ọ ga-abụta jere n'iche akụrụ mụrụ ọka na mgba akibide ka sị n'otu nwe mere abaka onye ida o eze akụrụ okwu na ọka na mgba akụrụ amụma ọka na mgba akụrụ mụrụ ọka na mgba utobo na onye nwe ego mere ọkpa anya eze akụrụ okwu na ọka na mgba ị gara mara anya ọ ga na-echi ya ọsọ o akụrụ mụrụ ọka na mgba agabara na mana nụrụ udele onye ka edike eze akụrụ okwu na ọka na mgba obu na akụzọ anụrụ de ma David Ajako Moriske. akụrụ mụrụ David Ajako Moriske. kana yo no mai le jenu eza akụrụ ụzọ asị ha anya David lele Ajako Moriske. ọka na mgba kana yo na David ekwu Ajako na Moriske. ekele du ni ile David Ajako Mozo. ọka na na ọbọzi beri bene Ihe bi ndị ya a dị bụ ngwa aka na na-eji adịkechi n'ọgwụ ya. Ma esi mụ kumebu chief doctor Ibekwe Ogbonna Nwaji. Ajigiji wa n'inyi. Ọ sị mụ gwa ụmụ Eluigwe Sike. February 20th through 21 mgbe a na-eme annual festival ya na every year. Ya na so hailo bịa bekiri menya. N'ishiri kebe ebe ego. N'ebe ma nke anyị ma nke ọzọ. Anyị na-asọ haile ha. Ebekere ọ chịgara nnukwu ọgwụ. Na-ebe adịkechi n'ọgwụ ya. Ochi n'ọgwụ ya eshi. Ochi na-akpete ya o. Karị mọnọsa idoko. Umezu ike be anyị. Ochi n'ọgwụ ya eshi. Ochi na-akpete o. Karị mọnọsa idoko. Umezu kọba. Ọmọbẹ na anyị nọ. Umezu kọba. Gbagba na-ekwu ji ibe anyị. Agwara puku ndị chile kwuru ọha ekwu ma ata mmanya agaba gaje ma agaba dị. Ọnọdụ obodo nọ bụ nke ya. Ezi ka kuro ka kunuro kọjá ka efu n'onwe. Onwe ihe dole ka nwunye ji egbalị ma obele gị. Agidegide ka ọma dịrị ma ahịa nkịta n'ọkụ hụlege n'ọchị. Mudu mi nọkọta ole ka dị. Gbagba na-ekwu ji ije kere mudo. Egbo mma bụ egbo ma n'ugwu. Akakọ mbozu ma tọ mọ mba ka wụrụ lasha. Umezu kọba. Ịmana ochi na-akpete ya o. Ochi n'ọgwụ ya. Ochi n'ọgwụ ya echi. Ibekwe Ogbonna nọ wenu. Ajigiji be anyị. Onye inye ogbo. Ajigiji na-ekele m ugo. Ehe ọmụ meru. N'efu nkwe ekele meje m. Ekpụrụ nwa na Eluigwe Sike onye mama. Chief Doctor Ibekwe Ogbonna Nwaji. Ajigiji wa n'inyi. Ị na-egwu egwu. Ọkere ekwu mere be anyị. Onye kedike bọchị otu. Ebe adịkechi n'ọgwụ ya. Ajigiji na-ekele m. Eka na-eme n'ọma ihe nwere na-ebute n'ihe. Ogbonna Nwaji si ya adị ma adịrị n'ochu.
ekele mugo ekele mugo ekele mugo ajigi ji ba anyị ọsa ekele ezigbo nwunye ndidi ogbo na nwaanyị nwa Samuel Okwuji ọkwọ ụmụ akpọrọ ifo ga igogoro lọla anyị na-ekele o ọsa ekele John Odomoda St. John ime ọmụba kweka St. John ekele o anyị na-ekele ọdị eze na mechara nwa Antoni Nweze ọ dị ekele o alakọpọ okobo anyị kele gị Chief Antoni Omeje alakpọsọ onye mọbụlọ awa ịtọ ya azụ atọ na anyị na-ekele o Chief Jagwa Nwodo n'ụmụda iyi ibekwe na-ekele o ochi n'ọgwụ ya echi ịma na ochi na-akụte ya o amụrụ na ego nke izizi na-ejula enyi anyị ji na-ekele Julius Ogbonna Dr. ibekwe na-ekele Dr. Mike Osigbo Ozigbo ndụ nwa n'inyi anyị na-ekele Dr. Francis Ojobo Nzọgwụ nwa n'inyi Nzọgwụ ekele nọ n'ifugo anyị na-ekele Chief Dr. Titus Ugwu n'ala inyi anyị kele gị Chief Dr. Kevin Aleke eze mmụọ ụmụbụlọ eze mmụọ anyị na-ekele o ajigi ji ba anyị ekele mugo ekele mugo ekele mugo ochi n'ọgwụ ya echi ịma na ochi na-akụte ya o ịma na ochi n'ọgwụ ya echi Dr. Uchenna Atako ojochire igbekwe gbara na-ekele ochi n'ọgwụ ya echi Dr. Mondo Bona nwaanyị ibekwe na-ekele nwanne dị ifu na mba eze onye ka ya Mike anyị na-ekele eze Livinus uchi n'ọgwụ ya o yoyo mọnụ n'igoro ibekwe na-ekele o onye dịka chi ọ nọ n'India ibekwe na-ekele ochi n'ọgwụ ya echi mana ochi na-akụte ya o ochi n'ọgwụ ya ajigiji anyị na-ekele m onye kedike bụ obere nwa na-enye nsogbu gbagba na-ekwuji ọsechara ụmụadụ nkọ egbegbe ajajọ na-etikwuchi anya mgbe na nwaanyị onye nwaanyị agọzi gị ọsọ anyị kelee Chief Doctor Simon Ọnụwa Odokoro onye ajọ na ajigiji na-ekele o
anyị na-asụ ọha ile ha were ọsọ were ije jee na-eke Igbekwe Ogbonna nwaanyị mefuma abụọ bụ na-eje ozi ekele mugo ekele mugo ekele mugo ị na-egbu egbu ekele mugo ọsa ekele Chief Doctor Sebastian Ogbonna onye Ikpamodo ọ sịkwa ekele Chief Doctor Okwu Imodo onye Igogoro Okwu Igbekwe ekele ochie na-akụta ihe ịmanụ chi na ọgwụ ya echi Igbekwe sịkwa ekele Chief Doctor Kenneth Augustine ya Stone Igogoro Stone Igbekwe ekele ochie na ọgwụ ya o ihe anyị ka na-ekwu bụ maka eze akụrụ wan ọkpakụrụ ọ sịrị na ya bụ shu agbamame ga-abekweru hụrụ ya na-aga ama na-adọrọ n'ala n'onwe eme ihe ndị iro jekọ ya eme na na-agba mgbara na agbama n'efu ọwawalekeni na ya mbịa asị n'unu na eze akụrụ ga-amama dọrọ n'ala na ọbụnye olu ya ya bevuru mma eze nwanne wa na demi okwudo n'iji na ọgbajiri echi isha na akpọ ga-enye ọlarị na ngwa ahịrị bịara ọrụmaji na-etu ugo nwe ọrụmabala na-eturu m apịa na-egbu ojoba ya ma egbu ojoba ma dọrọ n'alụ mana ma nọ n'alụ ma dọrọ n'alụ mana ma tọrọ n'alụ ọdọ ihe ụzọ na wara demi okwube beburu mana ma dọrọ n'alụ agababọ agiyo agabara na mara nukudelo yoke ma eshigadebe mago agababọ eze akụrụ eze n'iga bụ mma bụ eziokwu jedolaba gbada ji kwoto ndị esho ujadụzọbalabịa na gakpa agụ agaba o ebuje bere ọbala bịara na gbekpele obi ọtọ na beburu mana ma nọ na beburu mana ma tọrọ na eze akụrụ anaghị agba onye ọtọkiri ire mara nkwutere onye kemo ya gbada ka na-ejighị nyekiri ọgwụ mmụọ agaba o oishi ọwọlọ tọkụ eborefuna ya li ọzọ onye ke o a na-ekpo ị na na-eshi ụsọ ko na onye ke riri mere duluke mana ma nọ na beburu mana ma tọrọ na and mekele honorable movement imufu ọgwụji and mekele go ị ga-ama mmanị tọmara na oke na na-agba okirikiri anamaghị ọnụghị anya ahụ nkileme onye ke onye ke onye ka na-emekele onye ke one of alimufu one of imufu ọgwụji ya ịmadọ Prince George ị ga-ama odogwu abịa ishakụrụ na ọkọchị n'elu ndụ nga na-ekele Chief Doctor Ogunweze Dr. Fabian Ogunweze onye ke na-emechi ike na nwatakịrị jiri ebe ọnọgwụ ya gbagbenu Dr. Prince Ogunweze anya o anyị na-anụ eka ga anyị na-anụ ihe na-eme n'ala Igbo ujenụla gaji abụ ngozi Dr. Ogunweze ọ bụ nwatakịrị Chukwu were ọgwụ ya chọ mma ya na nwa na-echi ya Dr. Emmanuel Ogunweze ọ bụ ochire nete na afụrụ onwe ha n'anya Chukwu aje gbọrọgwụ na mkpa akwụkwọ agọzi ha achọghị mma Prince Anumekulunu Dr. Anumekulunu Dr. Ogunweze Emmanuel Ogunweze ndị jiri mgbọrọgwụ na mkpa akwụkwọ ya zọ ya ụmụ na-echi na-agbọ Chukwu gọzi were mkpọrọgwụ chọma ha mụrụ anụmanụ ma dọrọ na
o ma tọrọ na lu akabaru nu ga mo ko sha mende ba isi no ke sha nu ge doni obu weze nde wo dalu nu doctor uzo kan igwan make le Tupac wa beje ake ji dagu muru wa yokuna akabale no mara no kudo lo yoke ma beje di kan make le go Otika ni gbo ndewo Otika na mayo nugo Ya bo kana baro yoke di me Kana baro yoke biare CJ wo bu magashi Doctor CJ ekilemo ekilemo kuno nge junu me ha mere se janya ru onya choma mo majoro pa yo nya choma mo majoro ne mo le lugo ti ko ba E1 of the bag wala na make lego ogbebule ni ga mo kanu ma ogbebule anya akaba shi le bule kota majoro bag wala na make lego ike obai oke nwa na no suka sado na make lego ma doro na lu babu de onye kedike ma babu de na lete chike onoja ana ma yo no ile na me shop ike agaba bo armo na side ke nyamo gida na no de onye kedime onye bai ne kudo ko onu ja chomala kan mo kene na lo bu pasado ya bo butende ma onye kedime onu ile ga ma doro na na nge bu anya o nde mo gwa lu bezu ko ba ni ko zuka majoro anya le ka ihe kana yo mara de ke to what of akoro osune ya bushu agbama mega be kweru ya na ga ma na adornal no we me ihe ndiro je ko ye me na agbangba na agbama nefu me na yo ndiro unu wo cheke nwe nefu oba wala ye keni na yo mja asunu nu ne zakoro ga ma adornal no bonyo runi ya eze wana wona dem yoku ni jino kwajire chi isha na kwa ga yo lare ne ngba he jare aro ma ji netu go nwaru ma bala netu ma bia na egbojo ba ya ma egbojo ba ya ma adornal ma na ma no ma adornal ya be buru ma na ma adornal odo ihe oza na wona dem yoku be buru ma na ma adornal akaba bo agiyo agaba na mara no kude lo yoke ma ashiga debe mago agaba bo ezakoro eze ni ga bo ma bezoko jedo la ma gbada ji koto na esho buja de la bala ga kwa agaba o buje bero bala bala na gbo le ko ba don na buru ma na ma no na buru ma na ma don na ezakoro ana ga ko nya tokirire agaba na mara no kude lo nyeke ma ya gbada ka ne jigi nyekiri yo gumo agaba o isho wala toko ebore funa ya le ozo oye ke o ana ye ko ina na shu so na boye ru je ko na o oye ke ru me ne juluke ma na ma no na beburu ma na ma torna an mekele honorable movement chief security imu for buji an mekele go iga ma mani to mara na oke na na gbo kirikiri an ma yo no ga anya o okele me onyeke o onyeke onye kan mekele onyeke one of alimu for one of imu for buji ya ma torna Prince George Diga mo dogwa bia Ishaku no kachine lundu Mana ma dorna Mana ma dorna Ngale kile chief doctor okuweze Doctor Fabian okuweze Onye kene meshi ikena limu fabu Wata kirijire ekono kuyaba gbenu Doctor Prince okuweze Anya o Aya na no eka aya na nhine mena limu fabu Ujenu lage jabu ngozi Doctor okuweze Abu mutakiri chuku woro bu ya choma ya na wana nchi ya doctor Emmanuel Obuwe Obo chire nete na furo wo hana ya chuku aje gboro bu ne pa agozi ne achoke mma Prince
Prince Anmekulunu, Doctor Anmekulunu, Doctor Buweze, Emmanuel Buweze. Ndị jiri mgbọrọgwụ na-ekpe akwa ya zọ ya. Ụmụ na-echi na Chukwu gọzi. Were ebe na ọgbụchọ ma ha mụrụ anụmanụ. Ma dọrọ na lu. O ma dọrọ na lu. Akabaru nu ga moko shwa. Mende ba isi n'oke shwa nu edo ni. Buweze ndị ewo dalu nu. Doctor Uzoka Nigbo Anmekulunu. Tupac nwa abeje ake jida gumuru wa yokuna aka wane no mara no gudelo yoke ma yoke di kanu mekilego otika Nigbo ndewo otika na mayo nugo ya bu waka na baro yoke di me waka na baro yoke biare CJ nwogu magashi Doctor CJ ekilemo kuna nge junu me ha Tereze janya ru onya chola mo majoro Nne mo bu lu wezi cover E1 of the bag wala make lego ogbebule ni ga bokanu ma ogbebule anya akaba shi le bule kota majoro bag wala make lego ike obai oke nwa na nusu kasado and make lego ma doro na lu babu de onye kedike ma babu de na lete chike onoja and ma yonu nile na me shop ike akaba bo amuna side kenya mo gidana ana no de onye kedime onye bai ne kudo ko unu ja chomala kan mo kene na lo bu pasado ya bo butende ma onye kedime unu ile ga mama doro na na nge bu anya o nne mo ko de lu bezu ko ba ani go zuka majoro ndo ngana yo no mara de ke ataka toji onye keshire agaba bo na eza koroso mu manu ni akoroso mu kile mu ile eze bonye kedike eze ni ga boke ma o eza koro ye kedime na hama agaba bo anage mera ginya ginyo ke o anage muri nya nya bezoku eza koro majoro eza koro anya noro onye kedike na lakoro na lida bam de chinu todo lida majoro gi maje abudo me wana ga bon ko ha o eze wana wana de mekuba na de no la mara ji koto de shwa isa de go shinu gan ge bulu muso onye ke biare anya wana ga la no show aka ba de mara no kutile ma anya wana na wali wa o ko na de no rio ntena mama wo grute zo cha mama o kere go uzoga bu mi gale nwa o eza koro maje o eza bo madoro na lo onyira na gevuge vozo eza koro ga madoro na lo managa fasho tata kwa be kono tabade yesu eza koro aka boye ke biare biare ni chana kwa ga la ngwa onye ke dike na hama Anmekulego abakuro keshu kuhero numa Zakoro Anmekulego Chief Doctor Ozo iberi bere kileni ne ekila zakoro ekileni ne mo no be buya be zakoro smu oyoro ni le me imo me na na to ina ya e ma doro na lu mana ma doro na lu unjana jibo ne kweri de maya te za tugo jajibo oro ngwa jibo ri de be kweri aji kasu muhe mumi da de bulu kana no nu shabu ngo da zuma akabale na madam ku de ki ne ma ku de go ko fa o de la mara ya bo na mo ne ho abuto ne ya ku na da kwezi ko se jo ko ajo ro chelo mu so mu jajo wa ina chalo na le da majo mara kabane fele neta akabayo be akuma burge chi alamu waje chunu do so mane ni mane ko ba ala bai den so mali go ha den so mali gara den so na jimi gbo epo kujiri no mu Chief Doctor Ozo Iberibe no mu Chief Doctor Ozo Iberibe agaba kpo gebe joro
n'egwu onye m chọrọ ọgụ n'ugbo onye ile ebube ji chukore kpachi n'ụkwụ na mmadụ na-asị na dododonu kakan onye ebube ji bilara leji na alụba anyị dị nsọ ma ala igbo ha dị nsọ ma ala gara dị nsọ na-eji m igbo ekpokwu jiri gara onye ụkwari egwu ndị ile ele biko biko na ọnọba ji bilara leji biko na makwa ajụ na leji biko onye chief doctor ọzọ iberibe na aka nwa ọnụ ọbụla dukidinye ọkọ torikiwe ji ọkọ ẹtọla ní ẹtẹlí ní èyí ní kìdẹ́jà dín ní ọ̀nùbọ̀dún kìdínyìn ọkọ ìkíjọ ọkọ ọ̀run ká nẹ̀wá Enugu Ezike àná ẹ̀gbọ́dú ṣèlè fọ ìṣe ẹnẹ́dúkì àjọ ọkọ àná ìbẹ́gu agwọ́nú èyí ẹgbìtì alùpùpù kẹlẹ́kìdẹ́ yìí ní kẹlẹ́kìdẹ́ yàtí ní kú káwọn máa yẹ mẹ́nẹ́ kẹlẹ́ àwọn ẹ̀mẹ́ onúbulẹ̀ àti ní ẹnẹ́dúkì àṣẹdẹ́nẹ kí mọ́ takẹ́dẹ́nẹ kẹ́dẹ́nẹ yàn ní o. Amajọkọ wulele, amajọkọ wulele. Agabanwo oṣù bàbẹ̀ o. Wulele, amajọkọ wulele. Ọzọ wo gburu tazọ ju goji. Ọzọ nwa na mụrụ aga na ababe doko. Ọdọ ye. Ọrụ ma ji n'etu ugo mọrụ abalị ntụ n'ụbọchị ahụ. Nne mụrụ na mụ shi gara abakọ na. Ọdọ ya bụgọchi ọdọ ya bụgọchi. Anya n'ọrụ ma ji n'etu ugo mọrụ abalị ntụ abịa ahụ. Amajọkọ wulele, amajọkọ wulele, amajọkọ wulele. Anige koi na na shuso agani go bae eze wa mara bia oyoke nkude nwa na ya onye raje helu wa aka go obuba jiblara lejo anu sai dike da na magna li ejiye o ego je ya mego jiba ya mama agani go nwa nugo nojo ma ya je nwere ishi ọzọ watakịrị ọkụ na-emeri ihe nwatakịrị awụsa na n'olu ya igbo na n'olu mo ụna amaghị na yoruba ga na n'olu modu arụma na saịdị oko nwatakịrị amụrụ na ọkọchị maga ebe anụ na saịdị kenya nna mụrụ m bugbo ka ọkọ bụ ezokwu ulele ọrụ ma ji na-etu ugo wee gbojoba ya megbo ojuba ya agadi bụ ndị medoro ihe furu efu nwere bọtọ arụmọji na-etu ugo nwa mara bịa onye ke ọdọ ya bụghị ọchị mụda ya nga bekwa ịgarabakọ na ịnyamakwe ma ọ gwure ulele ịnyamakwe ma ọ gwure ejupata aumude oni chief doctor ọzọ iberibe iya tani chapo ita eche eto eli me yin kide chagini amajọkọ ulele chagini onobele du kijọkọ ene kide nyoko ki ajọkọ ibegwa na gwonu eri una diun tabo ikala iboji atani chagini igbo unche omuna ikala ola ke ko yan tani Enugu Ezike unche oni chief doctor ọzọ iberibe eli mi kide chagini ka abo ikala du amamaye ya tani wani ke buni gba ma be mi kide gba ehun du une to ta ku kele kele agini ono ba ni gala ono ba ebe oni Enugu Ezike mgbe ko ni go oni chief doctor ọzọ iberibe de ana ye gbaginyo ana e daginyo ana gala daginyo ana e gbagela nyo o ebe we ni ma do Enugu Ezike ibo ogunte Enugu Ezike onwuche agini i ukele kele agini ene du ni ọkọ ki joko ene joko na ye du toko e di nyoko ge joko wele nwa o ma gila joko wi ajoko ulele e wona na ben so lo je du gba ti gbele ki bono bule oni chief doctor ọzọ iberibe atama gbogebo ejoro orumire ejupata awumude omi chief doctor ọzọ iberibe atama gbogebo ejoro de ina chala yamo bodolu ebo kiti atani de odoko ma yegba o gba kimde hun ini ko ma yegba o gba kimde hun ayegba doko kiti bo na te ejupata awumude omere omi chief doctor ọzọ iberibe atama gbogebo ejoro ejo je agini omi chief doctor ọzọ iberibe atowo bi akoko meji loko de ngba kiti amajọkọ wulele o amajọkọ wulele woje kana bo maga yigo na afọ ekpono kwure odoka gidore shinu jono la ben gbara ji gbo le anya ishari ojo mi mo gani ebu mo to akagamo oza nga kuri boli go dio anya leka oza wo guru da da ju gojo ojo ma ya mego amajọkọ
jedebe ngwa ga dịkwa ama n'inya ụgbọala sọ n'obodo ga na-enye na ya ka bụgazi maka na wene umeme aga mmedome agwere bịa bụ ọgwụ bụ eziokwu ọgwụ dịrị chọrọ bịa gwara ọgwụ bụ eziokwu chikokebe eme ji ojobo ụdị isi na-efu uche ga-eji onye ukpa ọ bụ ụmụ mere onwe mgbe ọ na-amala kọba eritere enu ndị bọza ga-agwa ọsọ mi na ogizigara ahịa gbadogbo ọbịa na-eke n'onwe oke ọbịa na-eke n'onwe kpụrụ akpọ bụ onye agabala elu ebe ọ naghị olu ka bụgasịkwa na weno ihe fresh nwe mgbe ọ tọrọ ishibaka treze bile otu ishibeche matụrụ mre bile mgbe o jedobero tutụtabara na onye bere ha na-ene ya nwogerenye ụmadị ishi eze adịghị nkọ ma odo ka nse nwee gị show nchenụgba na ihe n'elu nwe nyama maka ọrụ okpozuru ejagija ndị nwere ike jetugo ndị nwere ike jetugo gajetu ndị nwere ike jetugo gajetu ndị nwere ike jetugo na buji na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo alụgodo kọrọ na wene ndị nwere ike jetugo sibagodo nwa bịa ho ndị nwere ike jetugo atakọ na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo magara ni manezo ndị nwere ike jetugo alụgodo kọrọ na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo adayi ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ọka na wene ndị nwere ike jetugo magazi ha na wene ndị nwere ike jetugo mama bagaza na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo adayi goda bagana wene di ndị nwere ike jetugo baka traze bele wotu shimeche ndị nwere ike jetugo mama turu mre bele bojo ndị nwere ike jetugo ọka ọrụ gbara gada ndị nwere ike jetugo agụ dịka nke chọọ mejelego ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo tela no fa na wene ndị nwere ike jetugo sibagodo nwa bịa na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo aleke nwa na wene ndị nwere ike jetugo mgbabulo na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo abudu baba na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo magara nyima ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ndị ka bugaza na wene ndị nwere ike jetugo osiri ka de bele magaja ndị nwere ike jetugo utobe hera bede ndị nwere ike jetugo utobe hera bede de soko ndị nwere ike jetugo ne woye gede koye mwa nezu jene la biti na wene ndị nwere ike jetugo ika jetugo ndị nwere ike jetugo ikugo ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo tosha na wene ndị nwere ike jetugo amala na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo amala masa na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo okomada ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo si bana wene ndị nwere ike jetugo si bagodi na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo David adona na wene ndị nwere ike jetugo na wene ndị nwere ike jetugo na nwere ike jetugo ndị nwere ike jetugo magara nyima ndị nwere ike jetugo abaka bana gona ngba joshu ndị nwere ike jetugo traze bele wodi shimeche ngwagara mara turu mure bele moji dobero ndị nwere ike jetugo nwa chana kwe kido nwere ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ekeni ya na wene ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo abate sana wene witi wajago ina wene ndị nwere ike jetugo ndị nwere ike jetugo ezu na wene ndị nwere ike jetugo ika jetugo ndị nwere ike jetugo ala donu kwaba ndị nwere ike jetugo magara nyima ndị nwere ike jetugo shigozi ngokele ndị nwere ike jetugo na adai ndị nwere ike jetugo moyi kome ndị nwere ike jetugo magara nyima ndị nwere ike jetugo everybody handle motion ndị nwere ike jetugo adai no ndị nwere ike jetugo ka ba boroso ndị nwere ike jetugo boroso agwa na halu wa bobo ndị nwere ike jetugo adai ndị nwere ike jetugo moyi kome ndị nwere ike jetugo magara nyima ndị nwere ike jetugo chera do ku fora ba na weno mare boke ba ku ha na wene ndị nwere ike jetugo yabni ma ba ke sa jugo ndị nwere ike jetugo mara gara ko ma nezo ndị nwere ike jetugo adai ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo ya turu ndị nwere ike jetugo baka ba na wene baka bu ga bi na wene ndị nwere ike jetugo adai ndị nwere ike jetugo ya turu nwere gwezike emere abekọm ọzọ eyem na-eme kunu mata nwọcha bụ na Chineke kere ọha ile kegbo kemena ọha ile ihe ọjara isi oho ọbịa bụ Chukwu n'ogo ya anaghị abịanya bịa ma onye m na-emenu kunu mara ọhọ mbụ na afịrị m na ya n'ọbụ na agwara m agwa
o nwere nwatakịrị na ebe anyị alelugozike jeere mba ile ha jezuru oje me Lagos ọbaya oje Abuja ọbaya oje Port ọbaya oje Ghana ọbaya oje South Africa ọbaya ọbalata be anyị bewoli Roma ekpoli mgbara anya anyị ga na asị na onwe iji chọta ife omogbu iji amụghọ ya bechukwu na ihe ebe anyị na-ekwudo maka ha n'ala Enugwezike ọ bụ chief doctor Oje Worldwide afọ nwa Elotana nke mbụ n'ụmụ Oboya Isugu Ajago Enugwezike. Oje bụ nwatakịrị ama na-emechi ike na-enye nsogbu gbagba na-ekwuchichi ụkwado mama ha ya ekwuru ochie ọfụla na-eme Oje onye kechiri ike ọ sechara ụmụadụ nkọ obere nwa jikwa akamụ ha nwatakịrị jide akamụ ha ndọbere nyunu jide akamụ ha mụ na onwe omume jide akamụ ha ọha ile jide akamụ ha onye na-ejide akamụ ha onye na-agụ jide akamụ ha Dr. Oje sịrị ọha ile jide akamụ ha ihe niile emeghe were eziokwu sorie elekwulokwasị n'ụkwasị adịghị mege megbule mmadụ ibe gị a na-ala n'ihe n'ike ewelele na m ka a na-agụ were ezigbo bụ sore mmadụ ibe gị Oje ebe sịrị anyị kele menye agụ oyichi sukwu adụ na-achị Oje na-ekele mana ekwele ya ara ole Oje sịrị anyị kele menye egwe na-achị obodo His Royal Highness Igwe Fabian Kanayo Chukwueke Isugu Igwe Oje na-ekele ya na onwe bụ nwa mụrụ n'ụbọchị mọgha egba ọsụ kele na anwụ mara ya na ala ma betu ọ nọtọ n'ihe na-eribe mma ojobọs anyị Matthew ya bụ emuru odogwu ya nye nwere ama anaghị eme eme mana anyị na-ekele gị ọsa ekele nye nwanne nwanyị Sister Stella Osai ọ nọ na Delta State ọ sịrị anyị kene Emenike n'Ubolo Ezoghị Kajọ nwanne ọ ya bụ sịrị anyị kele menye ezigbo nne Dr. Mrs. Oyibo Keke na Malagas Oyibo Oje na-ekele o ọsa ekele niile ya nwere na Anambra Steeti Mrs. Teresa Ọnụọra Yabata Megedege Oje na-ekele o ya bụ esiri anyị kele menye Alhaji Abdullahi General Contractor na Sora Alhaji Oje na-ekele o onye isi ugwu jikwa akamụ ha onye mọrọ ji na akamụ ha ọha ile jide akamụ ha akamụ ha sịrị anyị kele menye Chief Barrister Aro onye ihe ka Barrister Gọvanọ Oje na-ekele ọ sịrị anyị kele menye ne mụrụ ha eze nwanyị Ifeanyi Chukwu ihe ala Anambra Steeti
Dr. Oje jikwa lemụrụ ha oje na-ekele Dr. Oje jikwa kamu hau oje sara ekele menie Dr. Oje jikwa kamu hau Chief Dr. Tony Onyeke Numobu Dr. Oje jikwa kamu hau Tony oje na-ekele o Dr. Oje jikwa kamu ọ hau na-ekele Chijioke Nwogbe Dr. Oje jikwa ata kamu majụla aka n'ajị Dr. Oje jikwa oje na-ekele o Dr. Oje jikwa ọ sụrụ m kele menie Dr. Oje jikwa ọla ọha Kenneth Augustine Dr. Oje jikwa kamu hau ya Stone Igoro Stone oje na-ekele o Dr. Oje jikwa kamu hau obere nwa jide akamụ ha o Dr. Oje jikwa kamu hau onye mọrọ jide akamụ ha o Dr. Oje jikwa kamu hau iburu onye isi ego jide akamụ ha o Dr. Oje jikwa kamu hau Dr. Oje jikwa kamu hau ọ sị m kele menie Dr. Oje jikwa kamu hau Igwe Chief Samson Momo Dr. Oje jikwa Ugwu kamu Atama hau Igwe Dr. Oje oje jikwa na-ekele kamu hau Dr. Oje jikwa ọ kamu sị m na otu m kele menie Dr. Oje jikwa kamu hau Bonaventure Onusi Dr. Oje jikwa kamu hau former local government chairman Igbezi North Dr. Oje jikwa kamu hau Bonaventure ọ na-ekele o gbakwanụ m Chikoke papa ebere nwezi ọbọsa DJ na kpebu anya DJ na-eje mere ekwenkwe azụ m ji aya ruo hau alakwanụ m onwe ogo Ije Johnson onye ụkpari egwu